Nwa bụ atọ documentary this documentary now. Ị na-anya ị ga-afụ city a bụ very big city, but o nwere ihe dị na city a mfu gbagwoju m anya. Even ejekwuru m the governor of the city, mean burgomaster, jee jụọ ya sị ha ihe a kedu ka o si bịa here. Ọ sị na ihe a adịgo here over 1000 years. Na ụnọ dị 10 na ụnọ ya ebe ụnọ ya dị. Ihe ọ gwa m kpọrọ m bịa gosi m ya. Ikenga na nke Uzoma, Ikenga ndị Anambra, Ikenga Igbo ji eje ibe, nke Uzoma onye nwere ihe a ene nke Uzoma asa ndị ọcha defe alụsị. Ndị mmadụ kpọ ya alụsị, ọfụ nwa tinye ka ọ bụla alụsị. Normal way na ihe a bụ ihe ndị nna nna anyị fa ji afụ ụzọ mgbe eziokwu dị. Ọ bụ ọzọ kịta asị ju ebe niile ekworo obi ọjọọ. Mgbe nna nna anyị fa nọ onye ka eji onye melụọ a na-erie ya, ime ajọ ihe a na-ejide ya. Kịta onweze na-eme a na-efe aja a na-ejide. Na the city here, you have the city, very nice city, very nice city. To way big. Oh man, documentary ya. Omaro. So the afọ okumbolo, the burgomaster mgbe meet here. Ogwa na ihe a nogo nke Uzoma nogo 1000 plus years na here. When you can even nke Uzoma no here me, for example. Also na nke Uzoma si from eastern part of Nigeria where bia Djibouti. And this nke Uzoma be here to protect their town. When I do how manage, can keep protect your town. Also no na protect their town. You know. So which time in this town anonym here. You see okay, na ma contact ụmụnne m ndị Igbo by organize ndị Igbo, you know, so they are willing to meet us. Nke Uzoma ka atara ọjị nkwụ ọkụ nya aka aṅụ, you know, ọjị ọka atara onye dị ito ezigbo ọjị Igbo negodo akwa nwaba na akụ na akwa nwaba na akụ, you know, onye dị ito ezigbo ọjị Igbo nwa nkwụ ọkụ nọ n'ime ya. You know, one walk on him.